ikperu chukwu na ịnọ ije ụka awụlọ ije mepe business center wụrụ ori nwa chukwu ọwụna no matter the height of it ọsọ ya wụrụ bishop ọsọ ya wụrụ fada ọsọ ya wụrụ pastor ọsọ ya wụrụ general overseer ọsọ ya wụrụ daddy GO ọsọ ya wụrụ mommy GO si gị weta ego ka e wee kpere gị ekpere ọda aza naba run ya ahụ onye ori. O nwere ihe na-eko anyị chara Facebook na social media mana ọ na-eme wuruwuru so sị ka ndị jụọ dị ajụjụ ka anyị nụ from horse's mouth so that ị na-akọmentị ka ị mara ife ị na-akọmentị abasị chukwu mere gịnị tere mmanụ saa onye ga obi ezuo biko asị m ka m jụọ ogo ajụjụ atọ ka one anyị na-eme one by one. First bụ apart from being onye amụma chukwu naga evangelism as a prophet, because a prophet is also an evangelist. You know, apart from being a prophet or a pastor or an anointed man of God, we also na iji na abakwunyere that ọrụ Chineke aka just base an offering, tithe and the seed of faith. Thank you. Nke mbụ wụ na evangelist onye ka obi ezuwe businessman wee na-azụ Okuchukwu. Watch ya mgbe ị bịara ọfịs ma nọrọ m ebe m nọwụ na my business domain motorcycle spare parts n'ime ọfịs m nwa ebe m na-azụ ahịa agba yes so ọ ya ka iji kpọọ m sị gị na mmadụ nọ n'ọfịs m ka m treticha ndị m na ha so m tendesi ya kọstọma pụtawa enwere m afịa maka onye na-ekpere Chukwu na-enwe ihe ọ na-eme ọ jụwa dị n'ụsa ọ ya nwa unu anụghị ihe okwu ọ sị na ọ na-azụ afịa na motorcycle spare parts na Nnewi push ebe nọ na Nnewi currently now and ọbịa kwuo okwu n'okwu esi na onye ọbụla na-arụ ọrụ Chukwu nwere ike kwesịrị ime gịnị ịchọ ife ọ na-arụ ka ọ hapụ ịdị ụsa nya mbọsọ ọbụla mmadụ na-ewetazi tithe ma seed of faith ma ọ bụ ego onyinye onye ahụ agbarịbazie chọbazie ọ ya na-ebute gịnị fake prophecy ka enwere ike tichaa gị ka iwere ike dasịa gị ego nke iji because na onwe ihe ọ na-arụ so na nke nwa bụ gịnị or mobile ministration otherwise nwewe ihe ọ na-eme gịnị ihe ọ na-arụ nke a ezago unu anụkwu ihe okwu maka ndị nta akụkọ. Ajụ nke ịbụọ onwe one video mere nwansọ nta anyị gara viral ana comment that video bụ gịnị ị sịrị na ndị mgbe gboo gburu ejima and ejima ha gburu na onwegasị ihe emekpuru ụka ji wee gịnị wee mebisie ihe mmekpu niile a wee mee obodo wee dị mma. Are you sure you would evidence or proof that ndị nna nna anyị gburu ejima true ka ọ akọ test by moonlight? O nwere otu ihe m chọrọ ịgwa ya onye ọnawa onye Igbo ga-agwa onwe eziokwu. Omenala Igbo na ihe dịle Igbo ndị nna anyị ha gboo mgbe ha mụrụ Chukwu ha na-achọ chi ka ha fụ onye ahụ na-eme nnukwu ihe onye ahụ dobere igwe without a pillar ha na-agbagharị ọ ya mere ọ na-ahụ ha si na mba baa na mba na-awa n'ọfịa fụ nnukwute ukwu osisi ha ama ya akwa fee ya ofufe na Chukwu a ga-eme gịnị ga-anọrịla ebe a ịghọtago andị na mgbe a na-ama na a na-amụ nwa ofu ịbịa mụọ abụọ ha afịa dịka alụ afụ ejima dịka gịnị alụ ịghọtago ọ ya ka eji si n'ọkwa mba na-asụ n'olu ndị gboo gburu ejima ndị gboo gburu ejima bifo ụka bịa mgbe ụka bịara nwere ndị gboo kwụwara aka ha ọtọ nwee ndị akwụwa ha aka ha ọtọ maka mgbe enwere mma ka enwere gịnị enwere njọ o nwere ndị na-eme ezigbo ihe na-ezere ana ada ekwu okwu asị ada ekpe ikpe asị ada na ebe a na-emegide mmadụ ada analụ mmadụ ana ya nwekwa ndị kere ike na-esi na mba baa na mba ọ ya bụ mgbe ahụ ifu na-edowere ite oke ite a kịta ụmụazị na-ebugharị ifu na-edowere ite a ada akwụ ya ọgwụ eji achụ ego kama na ọgwụ mba ji achụ mba edobe ya n'oke mba na mba ụka jesia bata ha bịa ka mebie omenala Igbo kama ụka bịara ka ewepụ nke ọjọọ webata nke ọma. Enwere the missionaries ndị bịaranụ ka ha wetara anyị ụka nwee the slave masters ndị ahụ wee missionaries butere anyị ụlọ ụka butere anyị ụlọ akwụkwọ butere anyị hospital kwachi ọkọ kwụsị igbu ebido were ọgwụ tritibe ọ ya bụ ihe ụka bịara bịa mee kwuwe na omenala adịrọ mma ewepụ ya etinye nke dị mma ha bịa si omenala Igbo kwụsị kama nke ahụ ji egbu ejima
na ajọ ọgwụ a ga-agwọ wee megide mmadụ ụka bịa na-emegide na-enye nkụzi eji ewepụ ya ọyị ụka bịa bịa mee mana ndị mmadụ achọpụtazi na enwere ụzọ ndị ọcha bịaranụ ndị akpọrọ slave masters ndị eze mgbe gboo nwere akpịrị nwere anya ukwu ji lee ụmụnne anyị ihe a na-eme kịta enwere ndị eze mgbe gboo lere ụmụnne anyị ịghọtara ọha nwa slave masters ọha nwa ịghọtago mgbe a na-asị ka eje na Chukwu ka eje jụọ ese ka emee nke a ka emee nke ọzọ mana amarụ nọọ ndị slave masters ahụ na-eme gịnị na-anọ eweta ikolobịa ahụ dị mma esi ebe ahụ wepụ ha megịnị were ha lee ha ndị eze lele ọtụtụ ndị mmadụ ndị eze nwere akpịrị mgbe ahụ nwekwa ndị eze nwere akpịrị so protect ya gịnị ụmụnne anyị soro zọba ha ịghọtago so ndị ọcha bịara wetara anyị ụka wetara anyị ụka wetara anyị ụlọ akwụkwọ wetara anyị ụlọ ọgwụ ndị bịara soro ụmụnne anyị wee slave masters collide ya with ụmụnne anyị just like ihe na-eme na some African country and na some European country nwanne na-anarụ nwanne ya n'aka ebe nara ife jewara so slave masters ahụ emere n'oge ahụ aka na-eme ya na modernized way today so slave masters ndị ọcha bịara dị iche nọ na ndị ụka bịara wetara anyị ihe ọma so nọọ ya ka m chọrọ ịkọwa ndị gboo gburu ejima kama ekwuo na ọnwụ ha gburu niile joinere aka wee gbuo ejima mana the history wu na egbula ejima ọ ya ka o ji awee kwuasị what of ndị tiri meri nke a mee nke a ndị Germany gburu mmadụ mee nke a ka ihe a ji dịzi against ndị be anyị isi ya na-ebe onye bi ka ọ na-eme gịnị ka ọ na-awachi ife ihe adịrọ mma na ome ndị ikwue na omero gịnị ọ dịrọ mma n'ọya ka iji ekwuru na agbata Chukwu na mmadụ ife nke dị mma ime gịnị ekwele ya onwere ka onye si gị ji ekwusi traditional marriage onwego onwere ka onye si ya eji emere ha ego nwa gị nwaanyị si emene onwere ka onye si gị na ọ bụrụ na diọkpara nọ n'obi nna ya nwa na diọkpara nwa obi onwere ka onye si kwụsị ya onwere ka onye si na diọkpara na-enwe obi ọdụdụ na-enwe mkpuke ọ ya ka ọdụdụ ji enwe ihe nne ya ọdụdụ ji eso diọkpara ebi n'obi onwere ka onye si kwụsị ya maka na ihe mere gịnị di ya dị mara mma ome ọ ya ka ndị isi ndị mmadụ na ọ bụrụ ụda m nọ awụ m elibi na ancestor mbicha ndụ nghọta bi ezigbo ndụ ụmụ m ji agọghị m n'ọchị ụmụ m ji elote m n'ekpere maka na ebiri m ezigbo ndụ mana mbi ajọ ndụ m ọ bụrụ mba na ancestor so na ụmụ ancestors niile ka ekwesịrị ime gịnị ịhọ nọ so omenala Igbo dị mma ka emezie ya ọfụma nke dị njọ dị mma ka a kụziela ụmụazị na-eto eto ka ha mara na nke dị njọ dị njọ ọ ihe nwere ike ịkọwa. Okay, thank you very much.